One Word in Igbo is a weekly podcast designed to help promote and enhance the learning of Igbo language. In this series, we'll be taking our story from Isi Akwụ Dara N'Ala, an Igbo novel written by Tony Ubesie. Ihe na-atọ Ada ụtọ ugbu a abụghị maka ụgwọ a na-akwụ ya n'ọrụ o nwetara ọhụrụ. Ebe obi aṅụrị ya karịrị bụ na ibe ya teta ụra n'ụtụtụ pụwa, o soro ha pụwa. Ha lọtawa, o soro ha lọtawa. Ndị mmadụ hụ ha, a na-asị na ndị ọrụ bekee alọtawala. Ebe a ka obi aṅụrị ya karịrị, maka na oke aha a na-etu dibịa na-akarị ihe ọ na-agbata n'afa. Ma a na-ekwu ma a na-akwụ Ada naira 2 maọbụ naira 20 abụghị nke gbasara ya, n'ihi na otu nwoke sị ma ndị lụrụ ọgụ ma ndị gbara ọsọ, ha niile bụ agha. Ma ndị a na-akwụ naira 2 ma ndị a na-akwụ naira 20 ha niile bụ ndị ọrụ bekee. Ọ dị ihe abụọ chere Ada n'ihu n'oge mbụ. Nke mbụ bụ inweta ọrụ. Nke abụọ bụ inweta ezigbo nwoke ga-alụ ya. Onye nweta ọrụ, ọ bụrụ na ọrụ ahụ adịghị ya mma, ọ chọrọ ọrụ ọzọ. A naghị agbara ya asịrị. A gaghị akọrọ ya ogologo akụkọ. Okwu na ụka adịghị ya. Ma onye jee di, ọ dị mma ọ dị njọ, ịla azụ adịghị ya. Onye si na be di ya gbaa ọsọ, o nweghị mgbe o ji abụ ezi ihe. Ọ masị ya ya bụrụ di nwaanyị ahụ na-emegbu ya, ndị mmadụ anaghị ele onye ọbụla si na be di ya laa be nna ya ezigbo anya. Ma ịga di bụ ahịa akpa. A naghị ahụ ihe dị ya n'ime anya ruo mgbe onye ahụ zụrụ ya ruru be ya tọghee akpa ọ zụtara. Nke a mere na Ada na-arịọ chi ya arịrịọ na-asị ya jiri aka ya chọnye ya onye ga-abụ nke ya. Ịga di abụghị ime enyi. Ebe ọ na-abụ ụbọchị ọ dịghịkwa ndị na-eme enyi mma, onye ọbụla achọrọ onye ọzọ. Ma ọ dịla ọnwa 6 Ada malitere ọrụ. Ọ dịghị onye na-ajụ ya ma ọ kpọwara akpọwa ma ọ na-ere ere. Obi adịghị ya mma. Ọ nọkata, o jee n'ugegbe na-ele onwe ya anya ka ọ mara na ọ jọrọ njọ nke ukwuu, nke mere na ụmụ nwoke anaghị ele ya ezigbo anya. Ọ nọrọ oge ụfọdụ, ihu ya agbarụọ ka mmiri ruru n'igwe. Iwe na-eju ya obi, nke bụ na ọ na-anọrọ n'otu akụkụ na-eche otu n'ime ụmụnne ya ga-agwa ya okwu, ka o jiri onye ahụ wee zee iwe dị ya n'obi. Ọnwa ọbụla gafere, Ada ejiri otu ọnwa karịa afọ ole ọ gbara n'ọnwa gara aga. Ego niile a na-akwụ ya n'ụgwọ ọnwa bụ maka iji chọọ onwe ya mma. Ma ebe ọ bụ na ọ dịghị nwoke na-eghe ya ezigbo ọnụ ma ya fọdụ ikwuwe okwu ịlụ ya alụ, ọ na-adị Ada ka ego niile ọ na-emefu wee na-achọ onwe ya mma bụ ihe lara n'iyi. N'ime ụlọ ọrụ ha, ọ dịghị onye nọ n'oche ya. Mmadụ niile doro ihu ebe a na-akwụ ha ụgwọ ọnwa. Obi dị onye ọbụla mma n'ihi na ọ dịghị onye ọ fọrọ n'akpa. Ọ kọrọ onye ọbụla n'akpa kọkwaa onye ọbụla mmadụ nwere ike isi n'aka ya nweta ego n'ihi na ọnwa Jenụwarị na ndị ọrụ bekee anaghị adị na mma. A kwụọ ụgwọ ọnwa Disemba, onye ọbụla emefuwe ego, zụwara ndị be ya uwe, zụtawa ihe a ga-eji gbaa ekeresimesi na emume afọ ọhụrụ. Emume afọ ọhụrụ gafee, a malite kwuwe okwu maka ụmụ akwụkwọ ndị ga-alaghachi ụlọ akwụkwọ. Ihe ndị a niile na-achụpụ nwoke na be ya. N'ihi nke a, e kwute okwu maka iri ụgwọ ọnwa Jenụwarị, obi na-adị onye ọbụla ka e tinyere ya nnu. Dịka ọ dị ugbu a, obi dị onye ọbụla mma ma e wezuga Ada. Obi dị Ada mma mgbe e na-ekwubeghị okwu na a ga-eri ụgwọ. Ma ugbu a e kwuru na a ga-eri ụgwọ, iwe juru ya obi, n'ihi na nke a mere ya ka o chewe ihe ya ji ego ya rụtara n'ọrụ n'oge gara aga wee mee. Naanị ihe o ji ego ndị ahụ wee mee bụ ịzụrụ uwe dị mma. ịzụrụ uri ọ na-ete n'ọnụ na ịzụrụ ihe dị iche iche o ji chọọ onwe ya mma. Maka gịnị? Ka o wee nwee ka o wee dị otu nwoke mma ile anya. Ma mmadụ gbachaa egwu ma o nweghị onye sị ya na ọ gbatara egwu ọ gbara, onye na-agbaghị agba ka ya mma. Ndị ọgbọ ya niile ya na ha na-arụkọ ọrụ alụọla di. Naanị Ada bụ onye na-alụbeghị di. Ha niile nọkọọ ọnụ, ihe ga na ihe ha ga na-akọ bụ di m wee sị m, di m wee mee m nke a. Mana gịnị ka Ada nwere ịkọrọ ha? O nweghị di, o nweghị enyi. Ha kọwa ụdị akụkọ a, o jiri nwayọọ bilie pụọrọ ha. Ọ bụghị ya makarịrị Ada na mma. Ọ bụghị ha makarịrị Ada na mma. Ọ bụ onye chi ọjọọ ka mmiri na-afa n'eze. Ada Okafọ. Ada wee si ebe ọ nọ bilie, jee nara ha ego ụgwọ ọnwa ya, jeekwa ebe ọ na-arụ ọrụ nọdụ ala. Mkpọtụ na-eme ebe ahụ. Obi aṅụrị na-akụ mmadụ niile isi n'ala. Ọ dị ụfọdụ ka ọrụ gbasaa ugbu a ka ha si ụzọ ahịa ma ha na-ala. Ụfọdụ ndị ha ji ụgwọ na-ekpe ikpe dịịrị Ụfọdụ na ndị ha ji ụgwọ na-ekpe ikpe dịịrị ha. Ma Ada nọ otu akụkụ ka onye ego ya funahụrụ. Iwe na ọnụma juru ya obi. Onye bịa jụọ ya ihe na-ewe ya, ọ sị ya hapụ ya aka. Ọ naghị ekwe ịgwa mmadụ ihe na-ewe ya. Ọ kọọrọ mmadụ, ọ dịghị ihe ọbụla onye ahụ ga-emere ya. Ebe Ada nọ n'ime ụlọ ọrụ ya kpudo ihu n'oche, ọ nụrụ ka ụmụ nwaanyị ndị ọzọ na-adọwa Ebe Ada nọ n'ime ụlọ ọrụ ya kpudo ihu n'oche, ọ nụrụ ka ụmụ nwaanyị ndị ọzọ na-anọdebe ya malitere Ebe Ada nọ n'ime ụlọ ọrụ ya kpudo ihu n'oche, ọ nụrụ ka ụmụ nwaanyị ndị ọzọ na-anọdewe ya malitere ụdị akụkọ ha na-akọ mgbe niile. Otu na-akọrọ ndị ọzọ Otu na-akọrọ ndị ọzọ ka nwa ya nwoke na otu nwatakịrị ọzọ si lụọ ọgụ n'ụlọ akwụkwọ ụnyaahụ. Ada enweghị ka ekweghị Ada ekweghị ka ọ kọchaa ihe ọ na-akọ, si ebe ọ nọ bilie pụwa ezi. A sị na onye hụrụ mmadụ kwuwe okwu na-ekwu ka onye ahụ tụnye ọnụ. Ka ọ pụrụ ezi, ọ maghị ebe ọ na-eje eje. Ọ nataghị onyeisi ya ike wee pụọ. Nke ahụ abụghị mkpa ya ugbu a. Ọ masị ha sị chụọ ya, ihe ahụ Ọ masị ha sị chụọ ya, ihe ahụ ya chọrọ ugbu a bụ ka o jee n'otu akụkụ zuoro onwe ya ike. Ebe ahụ ọ ga-eje Ada amaghị. Naanị ihe ọ maara bụ na o sila n'oche ya bilie. Ọ tatụ chi ya ụta, ọ tatụ onwe ya ụta. Ọ na-aga n'ụzọ, ya na ndị ọ na-ahụghị anya a na-abara onwe ha mba. Ike ụwa agwụla ya. Otu obi na-asị ya jee gbuo onwe ya, zuoro ụwa ya ike, ma obi nke ọzọ na-asị ya mba, egbula m, egbukọrọ m ndụ karịrị egbukọrọ m ọnwụ. Nne, ọ bụ gịnị? Ada wee tụgharịa hụ nwa okorobịa ọma na-eso ya n'azụ. Site mgbe ọ malitere ọrụ, ọ dịbeghị onye ọbụla Site mgbe ọ malitere ọrụ, ọ dịbeghị onye ọbụla bụ nwoke hụrụ ya n'ụdị ọnọdụ a jụọ ya ihe na-eme ya, ma e wepụ nna ya. Ka nwaokorobịa a si dewe olu wee kpọọ Ada kwesịrị imetụ nwa agbọghọ ọbụla na-alụbeghị di n'ahụ ma nwaokorobịa ọbụla kpọọ ya n'ụzọ ahụ. Ada amaghị na ọ bụ ebe ọ na-arụ ọrụ ka o si soro ya bilie wee sị ya na o nweghị. Ọ na-atụ anya ka nwoke ahụ gawa nke ya, ma nwoke ahụ siri ọnwụ na-eso ya na-ajụ ya ọtụtụ ajụjụ. Nne, ezi nwaada dị ka gị ekwesịghị ịdị na-ewe iwe n'ihi na ị maghị mmadụ ole na-abụ ha lee gị anya ha lee gị anya nkịtị. Nne, ezigbo nwaada dị ka gị ekwesịghị ịdị na-ewe iwe n'ihi na ị maghị mmadụ ole na-abụ ha lee gị anya, anya nkịtị ha lere gị enye ha obi aṅụrị. Nke a bụ nke mbụ nwa okorobịa na-agwa Ada ụdị okwu a. Ọtụtụ ihe malitere batawa ya n'isi. Ya bụ na o nwere ụmụ okorobịa m mara mma n'anya. Ya bụ na o nwere ndị m na-agba ara. Ọ dị Ada ka ọ bụ na nrọ ka mmadụ gwara ya ụdị okwu a. Ọ tụọ onwe ya mbọ ka ọ mara na ọ ga-afụ ya ụfụ. Mgbe mbọ ọ tụrụ onwe ya fụrụ ya ụfụ, o wee o were ya anya na ọ bụ n'ihe. Ibu arọ na-anyị ya arọ n'obi. Ibu arọ na-anyị ya ibu arọ na-anyị ya arụ n'obi. Ọ na-achọ onye ọ ga-akọrọ. Ma ugbu a ọ hụrụ onye ọ ga-akọrọ, ọnụ agaghị ekwe ya kọọrọ ya maka na ụdị ihe a abụghị ihe nwa agbọghọ kwesịrị ịkọrọ nwa okorobịa. Okwu a nwoke a gwara Ada na-akụ ya n'isi ka mgbịrịgba, ka a ga-asị na ọ bụ okwu e kwuru ụnyaahụ. O wee jụọ Ada ebe ọ na-eje. O nweghị. Bịa ka anyị jee n'okpuru ukwu osisi a zuo ike. Ada bu n'uche na ọ ga-asị ya mba, ma ọ maghị mgbe ọnụ ya ji saghee, o kweta ihe nwoke ahụ kwuru. Ha abụọ jere nọdụ n'otu ogwe osisi dị n'okpuru osisi ahụ na-akọrị akụkọ. Ọ dịghị ihe bụ otu akụkọ ha kọrọ, ma ọ dịghị akụkọ ha akọghị. Obi foro Ada, fokwa nwoke ha abụọ na-akọrị akụkọ. Ọ dị Ada ka akụkọ ha na-akọ agwụla agwụ, ma mgbe nwoke ahụ kwuru na ya ga-alaghachi n'ụlọ ọrụ ya, ọ dị Ada ka ọ bụ ya maa ọsụ. Ma ọ maa ọsụ, ọ bụrụ ire onwe ya n'ebe nwoke ahụ nọ. Nwoke ahụ gwara ya sị ya na aha ya bụ Obiọra, gwakwuo Ada ebe o bi. O wee jụọ Ada aha ya, Ada gwa ya. Ada echeghị ka ha ka nwoke ahụ jụọ ya ajụ wee gwa ya ebe o bi, gwakwuo ya ebe ọ na-arụ ọrụ. Site ụbọchị ahụ Site ụbọchị ahụ gawa n'ihu, obi adịla Ada mma na ihe ọzọ emeghị. O nweela otu nwoke na-ebu ya n'obi. Nke a bụ nke mbụ nwa okorobịa hụrụ ya, gwa ya okwu. Site ụbọchị ahụ gawa n'ihu, obi adịla Ada mma na ihe ọzọ emeghị. O nweela otu nwoke na-ebu ya n'obi. Nke a bụ nke mbụ nwoke hụrụ ya, gwa ya okwu, ka onye hụrụ mmadụ n'anya. Ọ bụrụ na Ada bụ nwatakịrị, ọ gaara ịdị na-amali elu ka nwatakịrị nne ya kwere nkwa na ọ ga-azụtara ya akara. Ebe a ka pọdkast nke ụbọchị taa ga-abịa n'isi njedebe. Chebirikwa anyị oge ọzọ mgbe anyị ga na-ewetara gị akụkọ gbasara isi akwụ dara n'ala nke onye dere ya bụ nwanne anyị nwoke Tony Ubesie. Ka ọ dị.